It's Abama on the beat. Subscribe to Well,
boyonu Osenge Habar Ebah Chawai Akubisi jẹ mẹ́fà kẹ́pìtà lọ́ọ̀jì njọ́dọ̀gbọ́ dị n'àpapọ̀ ó sì mú kẹ́ndẹ́lúwẹ́ ó nà-lọ́bùrì fẹ́sì ó mẹ́fẹ́ ó bọ́ sí àpapọ̀ mẹ́fà kẹ́kẹ́ bùlájì nìyẹn ẹgbẹ́ sí àgbàkọ́ wà ókè mọ̀ wẹ́nà bùlájì mọ̀ lọ́sí mú kẹ́kẹ́ níwẹ̀ wẹ́nà lọ́bùlù lọ́ọ̀kì yọ̀nù wẹ́sẹ̀ fà kẹ́kọ̀ wẹ́sẹ̀ fà mmadì kẹ́kọ̀ nà mẹ́fà kẹ́kẹ́ wẹ́jọ́ dọ́gbọ́ dị n'àgbàkọ́ wẹ́jọ́ wọn bọ̀ n'eti eti wẹ́jọ́ mọ̀ kẹ̀kẹ́ n'etie wẹ́jọ́ lọ ṣùgbọ́ ewu ego n'obosi o ebe fulu ego n'obosi mẹ́fà kẹ́pìtà mbùlájì.
niile CEO Magica Guru member Mozambique branch niile weze bata n'ogbe onye siri Igbo gbogbo ka nna ndị Igbo maka ihe ekele eziokwu ọnala wajif okedi ya oge na-abasi n'okeke obi ya obi ya ruo Mozambique branch niile wedi so webe so obodo dị mma ekelezie ọnala Patrick Welochukwu obiatụrụ wekichi ya n'igweta na Mozambique niile ụlọ kichi yere kiki na-eri Chief Welfare Mozambique branch niile bịajiri oge mmọnwụ ndị gbara mmọnwụ na Turkey wege mmanwụ na Turkey niile Mozambique branch iwe ọnala wejiga kwe oyi na-ewe na Mozambique niile CEO Ego na Nila State niile Nigeria Limited oke mmọnwụ Mozambique branch mmọnwụ na ekwe ege na-eme n'ụlọ donawu chekwe iwe donawu chekwe oji ogwu chekwe Simoni na Mozambique niile CEO Noni Ojiwo Resources Limited Niegbe Mozambique branch ọ na-achị ehihie osi n'onye jere igwe ekpebie ego na Tony ego ka bọbie Tony Bombaso ala na-azụkwe n'ihe Kinto CEO Mambasa Investment Nigeria Limited Okemo Mozambique branch weji bazi mgbogbo obodo wu na ye weji ma nọ yu jede ti ọnala kuku bida Ibabuchi bida oje mayo na Mozambique niile mayo ye Prince of Oguta Kingdom CEO Ego investment na-ewego Mozambique branch ekene wale sekenere ekene ọnala Emeka Collins na-ewego Ezeyo Sa eze dị na
money. CEO. Lucky money. Lord serve Nina. When the national limited, okay, welfare. Johannesburg branch, yeah. Haba. Oh. Like an empty. Oh, Muname. Oh, Muname, Nina. Oh, Muname, Ija, oh, Rafi. Ojú na ma kọ́nà fi nínú ojú na mo kẹsì wọ́yé kó. Wàbúyọ̀ dàlẹ́dù sílẹ̀ logistic àti ẹlẹ́kù trọ́fì rẹ́fẹ̀tì french. Foundation, Red 40 Village, 45. Money.
Ugochi Elwetodogu Ologochi Eligi Ijeje Ugochi Elwata Regenese Chief Wazaiwejege me Wazaiwejege me na gbagbo wanine N'Enugu State niile Wezigbo ye gbagbo ụla CEO Wegelema Nigeria Limited Ekeneme Cosmetics Keji Malodogwu Member Nigeria Branch Ife Yekekwe Oze Hirogalo ye na Nobalile Ozo Hirogalo yo diko furuchi yage Members Member Nigeria Branch So, haba Etane Haba Baba
na sasie onye nwere ego so n'iwe na-eme onye siri ego gbogbo ekwe na-adalụ bibi uru dị ntere ege dezie n'obodo uche na ude ochima CEO we import and export Nigeria limited second JHB iwe second Chief C na Western Olo Weze miliwa Nobu Weze miliwa CEO Weze mili investment Holdings Nigeria Limited Weze miliwa Obuya PNO Winners Rock Bulanch Yepe Goya Goya Sonia Ego Meweko Nama Left out money Loisi Beke Naziam Ona Lebu Kensiri Ike Tata Ona Lebu Kensiri Ike Tata Ochiloso na Limpopo Assistant Provost Juana Sipo Bulanch Wekedazie Onele Buchijo Kenes Wekedazie Welena South Africa Wefe di mananiho nine CEO Odegbi Ventures Limited Assistant Welfare Winners Cup branch Hey Financial Secretary Nigeria branch Sonia, which you know not as no fair. If I continue here,
nwoke jere ofu ugboro ka ewe ya jesi nata wee jụọ ya ekwe mgbe n'onye were ego bara mmọnwụ wee jebe jeje kperie wee dị igbo ji bilie wee dị igbo ojije bido n'ụlọ ụlọ oya jụrụ n'ụmụnụ m ekene ekwe ife onye jiri ya zedi oya jụrụ ụmụ niile mma ka ị na-eme ebe n'ebe ekwe n'ebe jesu ikwe n'obodo ekwewe Chukwe bịa ma gagara n'igwe igwe yiri ya gọkwa n'ahịa ego yi ga-eji ya n'ụwa eke ya gọkwa na ndị ọya dịghị eguru megede Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.